ya ana m ekene ụnụ wee sị ụnụ na ibe anyị na-ekwu bụ na pati a na-akpa APGA na ya pati ndị be anyị ọ nke a bụ nke ndị Igbo ji aza afa na Naịjirịa. Anyị ama ekwe ka ndị ekwere na pati nke anyị a ka ekweta na pati ba n'ọdụ ihe na-ekwu ibe a dịka ebe a na-apụta n'ọgbọ ndị bịa ndị ugwu bịa ewere APC bịa ndị ofe mmanụ pụta ewerekwa APC bịa ibe ji APC abịawo na mana ndị ugwu na-ejikọ ọnụ were anụso ndị Igbo ọgụ. Etu a ka ọ dị n'oge agha mgbe a nụrụ agha Biafra ọ ndị ugwu na ndị ofe mmanụ jikọrọ aka ọnụ wee nụso ndị Igbo ọgụ. Ya onye agbagwoju juru na anya na aba emere ana na politiks ndị ugwu na ndị ofe mmanụ ejikọ aka ọnụ ọ ibe si n'agha ha pụta ka aka na anụ mana ebe ọ na ha na-agbakọ mụnwa mgbe m alụrụ national chairman APGA 10 years arịrị ibe m ji nọsie ike na APGA anụnwa na afụrụ m etu ndị ọzọ si eme ndị Igbo anya mana afụrụ anyị n'anya. Ọ na-aba anyị bịa elekshọn ruo anyị eje ma na Sokoto ma Kaduna ma Kano ma Borno steeti na-edị n'ugwu Hausa anyị jee were ndị beva nyebe tiketi ka ha zọọrọ anyị gọvanọ na beva. Anyị jee na ndị Yoruba were ndị beva nyebe tiketi ka ha zọọrọ anyị gọvanọ na beva. Bịazie na be anyị tinye ndị be anyị na be anyị na ebe m na-ekwu ha bịa wee were ndị bebe tii na APC atụa vootu tụcheta akụwa ya onye ọbụla zọọrọ APGA elekshọn n'ugwu Hausa ibe ọ na-enwe fọ gọvanọ vootu ọ na-enwe anaghị eru 100 na fa ebe m na-ekwu ije na Yoruba ofu okwu anwa na-eme vootu onye APGA na-enwe na azọ gọvanọship elekshọn agụcha ya ọ dị eru 100. Anyị chọkata ibe kpatara ibe a wee sị ọ na ndị anyị na-eti anaghị agụ nnukwu akwụkwọ. Olu na nke 2015 anyị wee jee n'Ogun steeti wee ti prọfesọ ya ndị ọkammụta prọfesọ Bamgbose ka ọ zọọla APGA gọvanọ n'Ogun steeti. Etinye ọbịa n'Ọka a na-evu ya na moto na-enye ya ego wee nawa. Prọfesọ a bụ provost College of Education dị na Ogun steeti. Ụmụ akwụkwọ ya lụrụ 16,000 students ebe ọ provost. So ọ bịa tụchie ọnụ na ya ga-win mụ na gọvanọ wee jebe kampen na Abịaokuta mụ na ya na nwunye gọvanọ na-asụ Yoruba mụwa na-asụ Yoruba. Anyị wee rujee na nke Alake of Egbaland Ọba Adetona CON abata na palace ya Bamgbose jemakpuelie akpọkuo enweta etu o si iko nkosa bọsị anwa na a bịara ịgwaba na onye a ga-abụ gọvanọ ba maka na ọ prọfesọ. Ọba wee mechaa anya wee gọọrọ onye ekpere sị ya na ọ bụ one of the best candidates pụtara na elekshọn a. Ibe ọ na-enye ya assurance bụ na ọ ga-enweta mmeri. Anyị wee jebe na field ebe mere rally iru ebe ahụ sụọ oyibo kene ndị gbakọrọ ebe ahụ gọvanọ sụọ oyibo ọ bido ha tụọrọ prọfesọ vote. Prọfesọ wee gwa na gọva ihe ọ ya emereva a na-ene anyị ịtụ ọnụ sibe ene m a wee kpọọ nwunye gọvanọ ọ na-asụ Yoruba asị ya osodi emebigo ka ọ gwa ndị a n'olu ha ya anọ. Nwunye gọvanọ wee sụkata Yoruba ọ sụrụ ya 30 minutes o tighi ya oyibo so ọ na-akụ aka. Anyị wee namasị na ahụpụ dị ebe a onye ka akpọ rizọtụ gọvanọship elekshọn na-achọ rizọtụ APGA amarịbe menu ọ bụrụ na prọfesọ Bamgbose ife o nwere bụ 312 onye ụmụ akwụkwọ ya dị 16,000 plus wee nwee 312 wee kpọọ n'ụkwụ. Ife o ji wee da bụ na ọ nọ na pati ndị bewa atụrụla ya ọ nọ na pati ndị Igbo. Kedu ka anyị wee si natazi na ala Igbo ebe a ma bịa tiri anyị mmadụ ebe a si anyị na onye a ga-abụ gọvanọ anyị. Anyị anọzie na-anụ ọgụ
na-asị na a ga-atụrụ apụga na pati ndị Igbo ka a ga-atụrụ APC ka a ga-atụrụ PDP anaghị eme ụdị ebe a akụba rizọt tụrụ na abụ etu esi akpọ rizọt elekshọn Naijiria osu ha na mana ndị ga-ewin na ugwu Awụsa bụ APC ndị ga-ewin na Yoruba bụ APC a na-emezi anya mana apụga owin kwa ndị Igbo so na Anambra n'ụwa ka anyị jirere apụga maka anyị bụ isi Igbo sọsọ ebe a ka emeribeghị ebe a emerigo a na-emeri ndị ọzọ mana Anambra steeti a bụ ebe ekweghị mmeri a na-esi ọnwụ ka emerie ndị Anambra maka emerie ndị Anambra ma na-emerigo ndị Igbo niile anyị nwabụ isi Igbo anyị nwabụ ndị produsu Maazị Weba Chukwu Ọkadigbo Ụka Nwafọ Orizuba ibe na-ewu ewu n'ala Igbo na Naijiria Anambra kapasiti pụtacha ya na ifefe na-esi ọnwụ ka bịa manye flag ha n'ebe a ọ maghị na flag ha na Anambra steeti mana ndị Igbo eruo n'ala unu ọ ga-ekwe ka o mee onye anaghị akpọ ife nwere ife ihe akpọ nke ife ya bụ na ife anyị na-ekwu bụ